Igbo anyị ka na-atụpụrụ n'okwu ndụmọdụ na-enye ndị ntorobịa dịka nsogbu na ndị gị na ha na-ayị ha na-enyekwara gị aka uto, ha na-enyere gị aka ịga n'ezi, na-enyekwara gị aka ifu n'ọhịa. Ndị gị na ha na-ayị dị nkata unu na-akpa ya bụ nwa onye ntorobịa marụgoro ihe mara ndị gị na ha na-ayị, mara ndị gị na ha na-akpa ka ọ dị na nwoke ka ọ dịkwa na nwaanyị, ka ọ dị na nwoke ọ dị na nwaanyị. Mana ndị nke nwoke na-akaba njọ n'izu maka ihe ndị nwoke niile na-abụcha zam. Ọ bụ etu akwa ka ọ dị ka anyị na-ekwu ndị na-sekụlụ ụmụ ha nọ na-akpaso maka onye gburu dede. Etu akwa ka ọ dị na sekụlụ unu ga-anọ a na-akpa maka ihe gbasara ọdịnala na omenala na ihe were ị na-anụzi Bible is a scam, Christianity is a scam, Jesus Christ is a scam. Yeah, scam. Ekwugide ibugara ya bụ ụkwara akọpụrụ akọgide ya bụ ụkwara ibugara mbọsị ya eme ịkwọ bido kọsịsịba ụkwara nke gị. Uche unu dịkwa ya enwekwa perfect system ama na lot of imirikiti ndị ntorobịa anyị kịta chekwaziri ndị gbasara omenala ọdịnala. Enweghị perfect system, nke a bụ eziokwu, mana mmadụ ada afụchi ife kpọọ ya ọchịchị. Christianity bịara be anyị adịghị 100%, ka ha bụ eziokwu, ọ dịghị 100%, mana ime eji maka adịghị 100% dị ụdị ndị ọcha wetagasị, maka na ndị ọcha wetara ya nwegasịkwara ụfọdụ n'ime ha nkwu ihe ha bugasị n'obi mgbe ha na-achọ, mgbe ha na-abata ebe a. So dịka some of the things ha wetara anyị mgbe ha ji Christianity abịa na-emegide gbasara ọdịnala anyị ma omenala anyị dị mma, ọ dịka ọzọ gidere ụkwụ na-emekpa ya. Mana anyị nwere onwe anyị ya na-agba nnekere, some of us gbagoro anyị na-agba nnekere, mana anwụkwa na anwasị soro ndị na-enwe mgbe pọlọsị akwụkwọ nsọ scam, ya Bible scam, Jesus Christ scam. Ọkwa ihe doro gị anya ka o doro ya ihe mmụọ, ọ dịkwa omimi ihe nne, ọ bụghị ihe mfiri ọnụ. Inweghị ifiri ọnụ ifirite ofu, ifiri ọnụ ifirite ofu. Ndị ntorobịa ka m na-agwa gbadosigodo anyị ike na fucho n'ihe ị na-eme, ọrụ aka ị na-amụ, mbọ ị na-agba, akwụkwọ ị na-eje jee echetie mma. Ngwo ndị chere akwụkwọ gụghachi anyị isi pụta. Ha sogbukwa mgbe ha ka na-ebidokwa ha na-eme na-akọtọ akwụkwọ nsọ, na-akọtọ Kraịst. Onwe ebe ha ruzie wee tie fokọs n'ihe ị na-eme. Ebe na-ahịa bụ okere fokọs na-ayọ Chukwu. Eje na ferebe ọnụ ferịta ofu ihe ya bụ eferịta, ọ bụrụ gbagba tinye ndụ n'ezinụlọ unu. Ihe doro gị anya ọfụma ka ị abịa na-abasị ndị ike. Mirikiti n'ime anyị bụ ụkwara abụrị ha n'ọnụ, onye ọzọ bụrụ ha n'ọnụ, ụdị ụkpa ha kpalụ na ụdị ọyị na sekụl ebe ha na ihe a na-akpa ihe ha butere ebe a ha werezie ewere egwu. Anyị mana ihe jọrọ njọ bụ na ọ bụrụ na ị kọtara ụkwa a kọsara onwe gị na onye na-akọnyekwa ya ndị ọzọ, na-edufukwa ndị ọzọ. Ọ ya bụ nke jọrọ nnukwu njọ. Focus gbado anya na ihe mbụ ị na-agba wee bụrụ mmadụ. Hapụgodo about etu ụka si scam. Ụka abụghị scam, ụka bụ edukeshọn wee bịa. Edukeshọn bụ nke anyị nọ n'ime kịta na-eweta mmepe dị egwu ma fon ma kọmputa ihe na-ege na ị na-eyuzu tata mere obodo chewapụ nọrọ ebe ọ nọ kịta. Ntorobịa ka m na-agwa uche unu dịkwa ya